Odema biko emana eweko na esada ewutelu na ina biko sada ugbu a anyị abatago kpọmkwem n'oge ahụ anyị na ụlọ oziọma na-eje anọrọ ya anyị ga-agbapụ ọsọ ozugbo ozugbo maka na ọchata ike anọgoro ọchata ike ka anyị gbapụ ọsọ ozugbo ozugbo maka oge isiokwu anyị wee bụrụ ọnọdụ ndị Igbo n'ihe gbasara ndọrọ ndọrọ na ala Naịjirịa ọnọdụ ndị Igbo n'ihe gbasara ndọrọ ndọrọ na Naịjirịa a sị gị kwuo ọcha ka ihe ị chere na ya mere na ndị Igbo a na-afụta ndị Igbo ka ndị na-aghọtagasị ihe a na-eme na ndọrọ ndọrọ Naịjirịa. Maazị Tizi, tupu m gaa n'ihu, Igbo bụ Igbo ekene m na Igbo mụrụ nze m ọzọ mmụọ ọchata ike daalụnụ. Tupu m kwuo maka ihe mere o ji dị ka na-afụta ndị Igbo ka ndị na-aghọta onwe ha n'ihe gbasara ndọrọ ndọrọ na ọchịchị obodo Naịjirịa, a ga-ebu n'ụzọ kọwaa n'ihe bụ mmadụ ịghọtagodo onwe ya n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị. Ọ bụrụ na mgbe a na-asị na mmadụ so n'ihe a na-eme nọ n'egwu soro n'egwu ma bịa n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị bụ mgbe oge ọbụla a chọrọ ime ihe ọbụla gbasara ọchịchị obodo ịkọwa ihe gbasara ihe a na-eme n'ọchịchị akpọta ndị agha aha maka ịma na abịa n'obodo Naịjirịa taa ị nweghị ike ikwu maka ọchịchị Naịjirịa ma ịkpọtaghị ndị dịka ndị ugwu ọnya bụ na ha nọ n'egwu soro n'egwu ha ma ihe ha na-arụ n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị karịa ndị Igbo. Ihe mekwara na o ji dịka anya na-ahụ ndị Igbo dịka ndị na-aghọtaghị onwe ha n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị tụmadị n'obodo Naịjirịa bụ na nke mbụ bụ na ndị Igbo anaghị nọ n'ihe mgbakasị ahụ mana ha nọ na ndọrọ ndọrọ ọchịchị ha nọ mana ịhụna n'otu ha si eme ya ha ejighị ya kpọrọ ọrụ dịka ha ejighị ya kpọrọ mkpa dịka onye Igbo ga-eji ihe dịka ụlọ ebe ọ na-azụ ahịa maọbụ ụlọ ọrụ nke ya nwa nwere onwe ya kpọrọ mkpa. Ya bụ na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ihe ahụ mere ma ọ bụ ajụjụ ka a jụrụ ajụjụ ka anyị na-ajụ kedu ọnọdụ ndị Igbo kedu ihe gbara ọkpụrụkpụ ndị Igbo ma ọ bụ ọnọdụ gbara ọkpụrụkpụ ma ọ bụ ọnọdụ ezigbo ọnọdụ ndị Igbo nọ na ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa ị na-ekwu na-ewere ọnọdụ ndị Igbo cheta na kemgbe e bidoro ndị dịka Azikiwe ha nọ na ndọrọ ndọrọ ọchịchị wee so hazie ka ala Naịjirịa si wee so wetakwanụ nnwere onwe nke Naịjirịa mana ugbu a ọ dịzị ka na-akpachapụzi ndị Igbo akpachapụ ndị ọ ya ka anyị na-agwa gị sị gị na ihe nke mbụ bụ na ihe mere o ji dị ka na-akpachapụ ndị Igbo bụ na ndị Igbo nke ugbu a ọ bụghị nke Azikiwe maka na ịma na dịka oge nke Azikiwe gachara o nwere ihe megasị n'obodo Naịjirịa dịka n'arọ 1967 ruo arọ 1970 mana anyị ga-abịagodi na nke ahụ ndị Igbo nke ọgbara ọhụrụ a ka were ahịa ego kpọrọ mkpa karịa ndọrọ ndọrọ ọchịchị. Ọ ya mere na ịpụta ebe ọwụ na ka anyị were anyị Igbo maazị ebe na Igbo taa enwere ụfọdụ obodo PDP na-achị enwere ụfọdụ obodo APC na-achị ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche na-achị gasị ha dịka ha ka nkụ mana ọ dịghị otu a na mpaghara ndị ọzọ. Ile anyị ga-ahụ na abịa na mpaghara ndị nke ọhụrụ otu ndọrọ ndọrọ na ihe a na-ekwe abụghị na ndị Igbo abịaghị were ndọrọ ndọrọ ọchịchị dịka ihe onye emeteghị ọnwụọ ha were ya dịka ihe onye o ruru ya gaa ọ ya bụ ihe mere o ji dịka na-akpachapụ ha n'ihi na ha etinyeghị ndụ ha na mkpa ha niile n'ihe gbasara abịakwube maka na anyị chọrọ ịna na-egbu ya gịnị ka ị chere na ọ bụ ya bụ uru dị na ndị Igbo atịekeghị uchu dịka isi kwuo atịghị uchu n'ihe gbasara nke mbụ bụ na n'ihi na ndị Igbo etinyeghị uchu n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa o meghị onye ga-apụtakwa onye Igbo aha sị na ọ ndị Igbo na-emebi Naịjirịa site n'ihe gbasara ọchịchị. Ya bụ na ọ bụrụ na Naịjirịa mee ya iwu na-adịghị mma nke ga-emetụta mmekọ ha na obodo ndị ọzọ agaghị abịa jide ndị Igbo sị unu soro iwu a. Ọ bụrụ na obodo Naịjirịa eme ka ị ga-esi kọwa ya kịta ọ bụrụ na na-enwe ihe mere ugbu a ọ bụrụ onwe ihe merenụ agaghị ebo agaghị abịasị na ndị Igbo mere nke a mee nke ọzọ mba maka na a ma na ọwụghị ha nwawo ndị nọ n'ọchịchị ọnụ ha na-eru n'ihe ha na-ehe ọzọ awụ na ndị Igbo n'onwe ha ga-enwepe oge na ohere iji mere ihe mkpa ha ihe ha ga-eme bụ gịnị
ịzụ ahịa ha na ịkpata ego ha na were uche ha tinye na ihe ha ga-eme ohere iti uche ha n'ihe bara ha nwụrụ. Ọzọ abụrụkwa na enweghị mpaghara ga-abịasị ndị Igbo ọnụ na-akwado anyị ga-akwado maka dịka Naijiria dị ugbu a. Mana a na-ekwu n'ihi ugbu a ụfọdụ na-ekwuzi na oge ha banye na-akwado ịnụ ihe onye isi ala kwuru oge o mere njem na ị gaghị eji ndị kwadoro gị ihe ị ga-enye ndị na-akwado gị. Mana ịmago na onwe ya mewere ya ndị Igbo dịka iwu na unu ga-emerịrị unu ga-akwado maka na ikwu asị gị anyị adịbụ mgbaghachi were na ihe unu gawa ọ bụrụkwa uru ọzọ na onwe ndị ga-afanye ha n'akpa. Ọzọ abụrụ na ihe gbasara mmepe obodo ha ga na-emepe obodo ha dịka aka si ruo ha ọwụ nke a ga-eche gọọmenti eme nke maka na o doma na ọtụtụ ụlọ na ọtụtụ ihe niile na-eme n'ala Igbo taa bụ ha na-emeri onwe ha na-emeri onwe ha na-echeghị ndị ọchịchị maka otu ọnọdụ ha ihe gbasara ọchịchị Naijiria dị. Nkezikwana ihe bụ awọm dị na ya maka na ebe ị na-ekwu ya kwa mgbe n'ebe uru bi nke a eziokwu ekezi awọm dị na otu a ndị Igbo na-ejighị ndọrọ ndọrọ kpọrọ ihe. Nke mbụ bụ na n'uche nke ga-ewe ihe dịka nke mbụ ha na-ejighị ndọrọ ndọrọ kpọrọ ihe ugbu a ewu awọm dị na anyị anakwana ekwu na ndị Igbo ejighị ndọrọ ndọrọ kpọrọ ihe kama na anyị na-ekwu na a na-akpachapụ ha ihe mekwana eji akpachapụ ha ọnụ a na-eru ha n'okwu maka na ha nwere uche ha tii ama m ka m ga-esi akọwa ya n'ihi ha ghọtara otu Naijiria dị. Ọ dị n'ọka ihe gị na Amechi Ugwuere nọ na-ekwu n'oge gara aga tupu anyị abanye ọ sị gị na ndị okenye na ụmụ ntorobịa mekwara nke a mekwa nke onye ọbụla na-ekwu uche ya. Ọghọm dị na ya bụ na nke mbụ ọnwụ na-asị ka ahọpụta ndị ga-anọ n'oche n'ọkwa ebe ihe na-eme a ga na-achọ ndị Igbo achọ ebe ahụ n'ihi na a na-achọkwana ndị Igbo achọ ebe a ga-eme iwu n'ihi na a na-achọ ndị Igbo achọ n'ọkwa ebe ndị ahụ ndị ọrụ uru n'okwu ndị na-ekwu ihe ga-eme nọ abịa ekwugbodi ndị Igbo onwe ga-ekwuchere ha nke a otu. Ọzọ awụrụ na ọ ga-ara ndị Igbo ahụ ime ka iwu ga-abara ha ma uru ka ọchịchị etiti tinyewa iwu ka o bido rụwa ọrụ maka na ịmago ndị Igbo nwere nkeji steeti 5 o nwere mpaghara ndị ọzọ nwere isii. Ọ dị mma mmadụ asị na obodo nọ na ihe a na-eme na gbasara ndọrọ ndọrọ o gosi na ndị ahụ nwee ndị ndọrọ ndọrọ ọchịchị ọ maka na ọ bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị ma ihe gbasara ndọrọ ndọrọ na-ebute na mmadụ na-ama na anọ na ihe ebe ihe na-eme na ndọrọ ndọrọ. Nke eziokwu bụ na ọ bụghị naanị na ị nwere ndị nọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị bụ na iso n'ihe a na-eme ma bịa na ndọrọ ndọrọ ọchịchị maka na o nwere ndị so n'egwu ma ha nọ n'egwu nwee ndị nọ n'egwu mana ha eso n'egwu nwezie ndị so n'egwu nọrọ n'egwu ịghọtago ihe a na-ekwu abụọ na ọ bụghị naanị na ị ga-enwe ndị nọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị kama ị ga-enwe ndị nwere agba agbụ ha pụtakwuo okwu gbawam a na-ekwu ekwu a na-eme eme ịghọtago nọọ ya bụ na mmadụ so n'ihe a na-eme ma bịa na ndọrọ ndọrọ ọchịchị obodo maka ịmago dịka ọ dị ugbu a ofu onye isi obodo n'ala Igbo pụtakwuo okwu o nwere ike ndị Igbo bịasa anyị ga-emechi ego ọrụ ebe a gịnị ka eme na o wee wụrụ ya. Ọ dị mma abịa ịma na arụtụ m ya aka na oge anyị na-ekwu oge a nụrụ ahịa nụsịa ahịa ịma na ebe ọ bụla a nụrụ ahịa mbido ihe na-afịa ahụ arịrị dị iche iche na ọ bụghị ahịa ha nụrụ na ihe dịka 1967 wee rugide wee ruo na 1970 o mezie na ndị Igbo ejikeghị ekwekwu ezie n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị iche na anya ha nụrụ na ọ bụghị ya metụtara ndị Igbo gbasara ndọrọ ndọrọ ọchịchị ala eji akpachapụ ha akpachapụ. Nke bụ eziokwu ịma na mgbe e kwuteburu ihe agha nsị gị na anyị ga-abịa na ya n'uche m ga-asị gị na ya bụ agha na ihe ndị ọzọ sochiri ya azụ weghachiri ndị Igbo aka azụ ma abịa n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị obodo Naijiria n'ihi na dịka isi o mere na ha ekwenyezighị n'ihe ọ bụla na-eme nke mere na ha wepụrụ uche ha sị ka ha chọwagodo afọ onwe ha ka ha zọwagodo isi onwe ha karịa ịbịa tinye ndụ ha na oge ha na ohere ha na ego ha n'ihe na-aga abara ha ihe mere mmadụ na-eji ewepụkwa n'uche ya n'ihe nwụ na o leele anya ihe a ga-amịtara ya ezigbo mkpụrụ mgbe ị bịara kpachapụ m n'ihe agaghị m abịa tinye uche maka ama m na ana m eti uche ịkpachapụgo m uche m dịrịgodi ya ịkpachapụgo m o wee were ya bụ na ya bụ agha dọghachiri ndị Igbo aka azụ nke ukwuu o mere na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị obodo Naijiria tụmadị na nke etiti bụ ihe na-ara ndị Igbo ahụ
maka na onye ọbụla na-enyozi ihe ọnwụ nwere ike anya ha oche a eme nke a ma ha eme nke ọzọ. Ọ dị ma gịnị ka ndị Igbo ga-eme ugbu a iji fụ na ha banyere n'ihe a na-eme n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị Naịjirịa? Otu ihe ahụ gị na Amaechi Ugwuele ka anyị ka na-ekwukwa ndị Igbo ga-abịakọta ọnụ maka na ndị Igbo na-ekwusị anyụkọ mamịrị ọnụ ọnwụ na ndị Igbo chọrọ n'ezie na ha ga-anọ n'egwu soro n'egwu n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị obodo Naịjirịa tụmadị na nke etiti ahụ maka na nke etiti a na-apịawa onye ọbụla azụ. Ma na nke mbụ ha ga-abịakọta ọnụ otu ndị a niile na ndị nke a na-ekwu na-akọ ndị ibe ha ọnụ, ndị nke a na-alụ ọgụ, ndị nke a na-asị ndị okenye na ụmụ ntorobịa, otu ndị a niile ga-abịakọta ọnụ tụọ alụ kụọ kwe wepụta ofu onye kwado ya bidokwanụ ha na mpaghara ndị ọzọ emekọwa na ọ bụ mgbe ha mere ihe dị otu a meda ndị ọzọ obi ka ọ ga-ekwe omume na ndị Igbo ga-abanyekwa n'ihe gbasara ọchịchị ndọrọndọrọ ọchịchị Naịjirịa. Ya bụ ndụmọdụ gị bụ onye ọbụla jikọta ọnụ. Onye ọbụla jikọta ọnụ maka na Igbo amaka Igbo ofu ebe ọbụla ị nọ na ebe ọbụla isi ịghọtago so anyị ga-abịakọta ọnụ ọ mgbe ahụ anyị bịakọtara ọnụ kwụọ kwe were otu obi na otu olu na-eme ihe ka ọ ga-ekwe omume na anyị nwekwara ike batakwa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị obodo. Ọ dị mma, ọ bụ olu ọcha TK ka ị ga-esiri ugbu a kwuru okwu gbasara wee jụọ ajụjụ ihe mere na ndị Igbo anaghị anọ n'ihe a na-ekwu ma ọ bụ na mgbanye mgbọrọgwụ n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị Naịjirịa wee rụtụgasị aka n'ụmụ ihe dịgasị iche iche agbọm dị na ya ma ihe ndị ọzọ dịgasị iche iche, mana na nchịkọta okwu bụ na ọcha na-ese onye ọbụla pụta ugbu a ka o soro n'ihe a na-eme ka a ghara ịdị na-akpachapụzi ndị Igbo pụta soro n'ihe a na-eme n'otu obi n'otu olu ọkwa anyị pụta nwanne gị na-akọ n'elu na-akọ n'ala maka ka anyị jiri ofu obi jiri ofu olu ka anyị na-anọ n'ime obi kpaa ihe gbasara anyị wee jiziri ofu obi wee sị n'ihe a ka anyị chọrọ dịkwa ndị ga na-edu anyị n'eziokwu wee zụtara anyị oke anyị wee mekwanụ makwanụ ka esi egwu ịmana ya bụ ka esi egwukwanụ ndọrọndọrọ a amara ka esi egwu ya o wee na-adaba adaba. Ọ dị ma ekelela anyị kelee ọ ga-adịrị gị mma ọcha TK ekelezi ndị Igbo. Ndebe anyị odo ma anya na ụnụ nụrụ ihe anyị kwuru onye mara ihe na-esokwu ya emena ya biko Igbo bụ ofu Igbo amaka ya mere na anyị niile kwesịrị ịbịakọta ọnụ ka anyị nwee ike Igbo mkpa dịrị anyị maka na anyị wụ Igbo pụtara Igbo mkpa ọ bụrụ na anyị egboghị mkpa anyị onwe onye ọzọ ga-egboro anyị ya ruo mgbe ọzọ anyị ga-abịakwa ebe a daalụ. Ọ dị mma ọ na-anọ ya a sịrị onye mara ihe na-esokwu ya emezina ya. Abụ m Chizzy Ani ka anyị jiri n'ofu obi wee na-aga anyị bịachite azụ anyị amara oge anyị ka anyị ji nwayọọ na-abaghịzi n'oge anyị na ndị EEDC Igbo ka anyị jiri n'ofu obi Adịchukwu ma ngwa. Maazị Kingsley Onyebuchi anụrụ m ihe i kwuru. They frustrated us, Abi. Nobody is saying it is not true, but Imago, we are on air. There's something called diplomacy. Enwe ka a ga-ese eme ya. Yotago ka aha were ya. Maazị Ikenga. Daalụ. Chumako Peter. Daalụ. Uhuruchi Omanna. Nelson Nobleman. Daalụ. I like to say I abandon the EEDC. I won't know when they hit or you. I don't remember. I go see. I'm not going to